Bụ sọ mma. Igbo bụ Igbo, ekene m unu. Aka m bụkwa nwa unu nwaanyị, Ngozi Mmadụ. Abịa n'ahịa izu n'ala Igbo, tata bụ Afọ Igbo. Asị m ka afọ taa fọtalị gị ihe ọma, fọpụrụ gị ihe ọjọọ. Ka afọ taa fọtalị gị ihe iyi eli, fọpụrụ gị ihe ya eli gị. Tata bụzikwa ngwụsị izu ụka, ụbọchị ezumike anyị ji ewepụta mgbede ọma, oge akụkọ. Mana asị m na tupu anyị aga n'iru na nke a, ka mmalike unu mee, eji m n'aka na gị na ezinụlọ gị na unu nọsị mma. Ekpere m n'oge a bụ ka aka nke Chineke jidesie ndụ anyị ike, ma Igbo nọ n'ụzọ, ma Igbo nọ n'ụlọ. Ka Chukwu kpuchie anyị dịka ọkụkọ si ekpuchi akwụ ya, na ihe anyị na-amaghị agaghị ama anyị, na anyị ga-adị ka echi, maka na echi anara agwụ agwụ. Ngwakwanụ, na-etufughị oge ọbụla, ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pịnyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị. Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Ịtamụ gbagide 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 wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ, n'isi anụ a na-akpọ nkịta. Nkịta bụ anụ anyị ma bụ anụ ụlọ. Ọ bụ gịnị mere nkịta ji wee bili n'ụlọ? N'oge mbụ, anụ niile bi n'ime ọhịa. Ọ bụ sọsọ dinta bụ ya bụ onye ilo ụmụ anụmanụ nwere. N'oge a, ọ na-abụ dinta bata ime ọhịa ịchụ anụ, nkịta sogbulu anụ bi n'ime ọhịa ebido gbọba ụja, wo wo wo. Ụja nkịta na-agbọ pụtara ụzọ ihe na-abụ. Nkịta na-agba ụja ka egwu wee baa dinta arụ, ka o chigha azụ. Ihe ọzọzikwa nkịta ji agba ụja bụ ka o wee mee ka ụmụ anụmanụ ibi ya malụkwa na onye ilo fa abatago ime ọhịa, ka ha jee chee ebe ha ga-ezo. Mana o lulu otu oge, ụmụ anụmanụ wee nwee ọgbakọ, wee kpaba nkata: kedu ihe anyị ga-eme ka anyị kwụsị dinta ịbata ime ọhịa egbusisi anyị? Eze ụmụ anụmanụ wee rọpụta anụ atọ ga-aga be dibịa gaga gbaa afa. Anụ atọ a eze wepụtara bụ ene, nchi na mgbada. Eze gwara anụ atọ a ka ha jee ebe dibịa jeje gbaa afa, ka dibịa gwa ha ihe ha ga-eme ka ha wee chekwaba onwe ha, kwụsịkwanụ dinta ịbata ọhịa egbu ha. Ụmụ anụmanụ atọ a eze rọpụtara wee jee ebe dibịa wee jeje gbaa afa. Dibịa wee gwafa na ọ bụrụ na ha chọrọ ka dinta kwụsị ịbata ime ọhịa, na ha kpọrọ nkịta lesi dinta, n'ihi na ọ bụ nkịta bụ ya bụ onye na-agwa dinta ebe ụmụ anụmanụ zoro. Ụmụ anụmanụ atọ a wee nata, wee kọọla eze ha ihe dibịa afa gwara fa. Ha wee bido wee kpaba nkata ọjọọ, wee gbaba nkịta mgbe okpulu, chọba ụzọ ha ga-esi wee lee nkịta wee lesi dinta. Oge ha chetara ihe ha ga-eme, ha kpọrọ nkịta wee lesi dinta. Nke a wutelu nkịta, wutebiga ya oke. Ka ezi ka ndị nna abụ ndị nna atọ abụ n'obi si wee tazie wee bụkpọọ m anya. Kedụzi ka ụmụnne m ndị m na-echekwa Si wee weluzie m wee lee. Nke a ka nkịta nọ na-eche n'ime obi ya oge dinta kpọ ya wee na-ana. Oge ha nalụlụ, nkịta wee kpọọ dinta wee gwa ya na ọ ga-enyeli ya aka ijidesi ụmụ anụmanụ ndị ọzọ bi n'ime ọhịa. Nke a wee tọọ dinta ụtọ. Dinta wee sị ya ee, ọ sị ya mm. O wee lụọ echie. Dinta na nkịta wee solu wee baa n'ime ọhịa. Nkịta wee kpọlụ dinta wee jee na-egosi ebe niile ụmụ anụmanụ na-ezo, n'ihi na o solugo ha bili n'ime ọhịa malicha ebe ha na-ezo. Dinta wee gbube anụ, gbube anụ, gbube anụ, gbube anụ. Ụmụ anụmanụ niile wee nọrọ n'ọsọ. Hei, ha wee fụsịkwa na nke a ha mere kazikwa njọ. Ha wee nwekwa ọgbakọ ọzọ wee chebekwa kedụkwazi ihe ọzọ anyị ga-eme. Eze ha zipụkwala anụ ata ene mgbada na nchi. Ha wee jebekwa na be dibịa afa ọzọ. Dibịa afa wee gwa ha na ihe ha melụ na ha emeterie, na ha chọbakwa ụzọ ha ga-eji wee yọba nkịta ka nkịta chietekwa n'ime azụ, chiete azụ n'ime ọhịa, maka na ụja nkịta na-agbọ ma dinta bata ime ọhịa bụ nchekwebe ka ọ na-echekwebe ha nwa nọọ, iji wee mee ka ha malụ na dinta abatago ime ọhịa. Ụmụ anụmanụ wee nata wee zie eze ihe dibịa afa kwuru. Ha wee nọkwa ọgbakọ ọzọ chebekwe kedikwe na ihe anyị ga-eme o, ka anyị nabatakwa onye nke anyị, ka anyị yọbakwa ya. Ha wee yọba nkịta. Mgbe ha fụrụ nkịta wee yọbịa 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 yọbịa, mana nkịta ajụla ajụ. Nkịta gwalụfa wee sị ha na ọ bụ ogoli nwaanyị nụọ di na abụ ọhọlụ nke ka ya mma, na ya ebigokwa n'ụlọ bie n'ọhịa, na ọ fụrụ nọọ ibi n'ụlọ ka ya mma. Nkịta jụrụ ịgbaghara ụmụ anụmanụ. Nkịta jụkwa na ịnabata ayịyọ ha solu ha bịa bịa bili n'ime ọhịa ọzọ. Ọ bụ nke a kpatalụ nkịta ji wee bili n'ụlọ. Ọ bụkwa nke a kpatalụ na dinta gaba ọhịa ịchụ anụ, ọkpọlụ nkịta, maka na nkịta ebigo n'ime ọhịa wee na-enyelu dinta aka igosi ya ebe ụmụ anụ ndị ọzọ na-ezo. Unu afụgo n'ụwa omelu mụ na amaghọ na ọ bụ onwe ya ka ọ na-eme. Ngọkwa na Igbo bụ sọ mma. Ebe a ka akụkọ nke taa ga-abịa n'isi njedebe. Ọ ya adị n'izu ụka ọzọ oge anyị ji ewepụtala unu mgbede ọma oge akụkọ. Ngwakwa na Igbo nwe m, ka emesịanụ.